Ndewo nọ ndị be anyị daalụ na abịa m ka m wetala unu maka phlebotomy ahụ ka anyị gaghalịa ka m gosi unu ka unu si ga-etinye akwụkwọ ka unu si ga-erejista ụchanị ntị ngwanụ ka anyị gaa. Ndewo ịbatago na Google, ịbata Google ide Lead Academy, ide Lead Academy n'anya, ide Lead Academy, ide ya na ya browser, ide enyi ịkụọ enter o bupute gị ihe a ka ọ ga-ebupute gị. Scroll down, ịchọọ this particular thing, ịchọta ya ịkụọ anya aka ya bụ iklik enye na-enekwa anya ka nklik enye o meghee ebe a na ihe o meghee kịta about them, an interactive platform for learning. Ifu gị Elite Academy fa na-eme kọọsụ dị iche iche na kọọsụ fa na-emeche ifuru nke a kịta chekwelo. Alaikwa m nke ede child care and education na ọ makwa mma, so imetie enye ibulu child mind ịnọlụbeghị ibulu ọga aka ga na-akpọta gị ụmụaka ị na-akụ chaji ịmago ma ije na-asavụ mmadụ. Nke a dịkwa mma, ọ bụkwa professional job onye nkụyi like nnọọ iwelu. So ka anyị na-agakwa n'iru ka ngosi unu ọtụtụ ihe. So ịgbagote enu kịta ifrom triple dot a ịkwụ onye aka ifukwa more information. So ịkwụ onye aka ifu more information ifuru ya na all courses ma hot deal ma contact ifuru contact fa. So ifu contact fa ikwu ebe ahụ ede contact aka na-enekwa anya ka nkwụ onye aka ka ifia. So nekwe ihe ị ga-efil fọm ịkọntaktị ya fa. Ihe a bụ ma telefon nọmba gị ma inquiry ịchọzia ịga direct to their number ma email na-enye ebe a na-edia email ebe chekwelo. So na-edia email o nwere business inquiry nwee customer inquiry ịkọpili their email idelufe edemede. So ị na-agbada na ifukwa mọ na-edia nọmba. Ọ bụrụ na ị nọrọ na London a ịchọọ ịkpọfa iwepụ 0 dị n'iru tinye +44 ịkpọ ọga. So mana ịkpọ onye ono yara aga ọ email ka mma maka iliga ego. Ọ bụrụ na inwezikwa ego ịkpọba phone. So nee nke a n'ezi adres feba na adres feba ifuru ebe a na-enye na adres fa ị na-anya ị ga-afụ adres fa ọkwa unu fi ya ịchọọ ije iwee kwete na ọ na-eme unu aghọtago. So na-enekwa n'anya ka anyị gaa mụ fa nọkwa na Facebook. Ịchọọ inweta na Facebook iluo ide ebe ahụ ka ọ na-eti ka m gaa gosi unu nke Facebook. Nke ahụ afụkwazi m ya ikpeazụ a na-enye chelu ka m gosi unu ya nke Facebook. Phlebotomy ka fa ma advertise na Facebook ifuru ya na-enye na phlebotomy ahụ na-ekwuye phlebotomy. So iklikie kịta iklikie link ya type onye na Facebook nya Lead Academy Phlebotomy ihe afụfa na-enye fanọ ebe ahụ fanọ na Facebook na Facebook fa emeghego ifugo Facebook fa ifugo na-enye n'ebe del phlebotomy ifuru ya. So ị na-agbada ana ị ga-afụ ebe ede get offer na ebe ede get offer ịkụ aka ebe ahụ na-enukwa anya ka nkụ aka ebe ahụ akụgo m aka ebe ahụ o meghego na-enye phlebotomy training. Kọọsụ amala ezigbo mma phlebotomy training ọ mara ezigbo mma. So ị na-agbada chekwenu ị na-agbada ị ya agụnụ ya ọfụma ịgụte anya best phlebotomy training ifuru ya inene vidio ị ya aghọta ya mụ ị na-agbada ifuru ya ifugo. So ọ sị gị view course ifuru ya ịkụ onye aka na-enekwa anya ka nkụ onye aka akụgo m ya ka o meghee. Ị na-agbadazi n'ebe ọ si gị book now ibuku ebe ahụ n'ebe ọ sikwa gị 55% off. Ọkwa ngwa unu na a na-eme off ifuru off. Ịchọkwa live chat ya ebe a na-acha blue ịkwụ onye aka unu mee live chat
nne a na-abụ 310 iji train mana kịta bụ ọ bụzi m 150 ka a na-anazi so 150 ka a na-anazi unu afụ gị 150 ka a na-anazi so ị na-agbadakwa ana ị na-agbada ana chekwelinu ndị be anyị chelinu so ị na-agbada so asị gị book now ahụ ka m chọọ ime so ifuru book now so ka anyị kụọ ya aka ka m kụọ book now aka ololo nke na-afịakwa ebe a ọ si sorry no seat left London hey nekwe na London ka a ga-emie na edeti no seat left nya na 8k hey Chineke 8 December ihe achọ seati ọzọ chọọ deeti ọzọ 23 December o nwere 4 seat left na 150 ka ị ga-akwa na bụ 310 ifu gị book now ị na-agbada enwekwa siti dị iche iche na deeti ọzọ enwere deeti ọzọ 11 December only 5 11 December only 5 seats left only 5 seats hurry up na-ekwuye book now 150 ka ị ahụ ego opekwe mpe o chai chekwenu ka anyị gbadaba na mụ ihe a bụ London nwee deeti dị iche iche London isi na ya pụta kịta ịchọ siti ọzọ enwekwa ebe Birmingham ifuru ya chai chekwelu na ihe a na-enye nsogbu n'ebe Birmingham ebe a na-eme na Birmingham ọ bụrụ na ibi na Birmingham iklikie nke Birmingham a na-emekwa na Bristol ifuru ya iklikie nke Bristol a na-eme nekwe nke Swindon a na-eme ebe ọbụla ị nọ nso iklikie start ya ibukuo nke London buru ibu maka ịma mmadụ bụ na London too much so enwere population na London too much so enwere many days so ime nke Swindon a kịta chekwelu ka mmegodi ọ nwee ike ọ ka nwekwa ifuru ya book now so chekwelu enroll now so ọ depends city nọ nye na anyị akala ịfụnanya ma kesekwa anụ ndewonu ndị be anyị nye na anyị akala ịfụnanya ma kese kpọọ nwanne gị tag ya fa ka emesịa nụ ndewonu anyị niile agaghalichago ọ bụ na ihe amasị gị isi interesting ọ bụ na ịdị interested isi na ịdị interested ọma gị mma isi beautiful ma nice good ma ọ bụ isi cool ịmago mee ofu ihe nye na anyị akala ịfụnanya kpọọ ndị bụ unu tag ya fa maka ihe a bụ ihe mara mma nke ukwuu mma na-ewetakwala unu mgbe niile ndewonu ka emesịa ka ọ dị na mgbe ọzọ